Igbo ndị ọma na-ejem ọnụ ekele m ụnụ asị nkachi tata bụ afọ pụtara anyị niile ihe ọma ezigbo ngụ onye ọbụla ga-ekonye akwara ahụ ya gaziela anyị n'ọfọ ise. Aka m bụkwa onye nke gị Maazị Chukwunọnyere m, onye a na-etu Ugochi tubelu, esi m Oraifite je Nwa Nri na Oraifite. Ihe chọrọ ka nkọwa n'ụbọchị taa bụ ihe gbasara ọrụ mmiri, otu mmadụ si alụ ọrụ wee setụrụ ndị mmiri ya. Ọtụtụ ndị mmadụ na-akọwa na ha arụ ọrụ ụdị ọrụ dị etu a ugboro kwuru ugboro, mana arụcha asị na arụchara. Ihe kpatara ya bụ na ụfọdụ ndị mmadụ adịghị efolo medam prosidio that ihe kwesịrị ime. Nke mbụgoro bụ na ndị mmiri gị, ọ bụrụ na n'iburu ya n'afa kpachara ya wee sị gị na ndị mmiri gị na-atụ anya homage from you, ihe ị ga-amagoro nke mbụ ụlọ ihe kwesịrị ekwesị na ị ga-eme ka bụ ofu. Then na ndị mmiri gị bụ ndị gị na ha sobi ụwa, ndị otu gị. Ọ nọ ka mmadụ isi na bie isi na be nna ya wee nụga di, ihe ọ pụtara famili ya ka nwere link, so from time to time ọ ga na-ejekwa na ngwurube nna ya. So ọ bụrụ na a gwara na ndị mmiri na-edistọb gị, ọ bụrụ na ijibere ego, ihe dịgoro mkpa, ihe na-ese okwu owo mekwe ekwe. Mana ọ bụrụ na esi oke n'ikwetalụ n'ihe e kwuru, then ihe ị ga-eme nke mbụgoro owo ịgwe ha na ihe merụ na n'ikwetago n'ihi emenyawa ife, then iweruzie akwa ọkụkọ Igbo izie n'anyanwụ face east, wee yọọ ha sị ha biko n'iji akwa wee na-eze ha iwe, ha nwere uwe obi ọmịiko, ma ichefughị ha na ị ga-abịa ka ị bịa mee the needful, bịa bụ isi tie ha na mmiri onye ụwa gị. Kụcha ya da iwere mmanụ na nnu na-ete n'akwa ahụ, itecha ya n'akwa isi. Mgbe ị na-ete ya na-asị ha na mmanụ na nnu na mmanụ adịghị ese okwu, imechaa ya na ọ bụrụ na ikwetago na ige nye n'o ihe kwesịrị ịrụ na mmiri satụrụ ha, ijezie ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ tiwe anya bụ akwa. Echefukwana mgbe ọbụla ị chụpụrụ aja iwelu like obere ego ọbụla ị nwere ike imewe afọ ọdụ 10 naira 20 na agbagowe tọpụ ime etu a isego ha iwe yozi ha sị ala ihe ị na-eme ihe ahụ biko ha mepere ụzọ ka ego bịa dị ya bịa n'ọrụ mmiri. Believe in me, ọ bụrụ na ime ihe a wutu obi eziokwu gwa onwe gị eziokwu, ego ga-abịa. I'm a living witness. So imechaa nke a, oluzie mgbe a ga-alụ ọrụ n'onwe, chọba onye ezigbota dibịa maọbụ eze nwaanyị na-agba afa ka ọ rụọ ọrụ n'ọrụ mmiri. Ime ihe o jide mkpa 1 ihe ị ga-eme bụ na nke mbụgoro ị ga-agbagoro afa nke mbụ ife ịrụ ọrụ mmiri a 1 mgbe e ga-eso ọ na-ịkpọtụgo chi gị, n'ịma onye bụ chi gị na chi ga-erikọ, maka na chi bụ ụzọ ka bụ ofu. Imesi ihe kwesị ị ga-eje mmiri were ọjị jee n'ihu chi kpọkuo chi gị si ya biko na ị na-achọkwa iji ọrụ mmiri ya nọnyere gị, ya soro gị jee, ka bụ ihe ị ga-eme nke mbụ. Den apịazie n'ọrụ mmiri ahụ, onye ga-agbara afa ndị mmiri ya bụ ụzọ gbaa afa marụ mmiri isi n'ebe ụwa. Nwere igosi na mmiri be nne gị ma mmiri be nna gị, amata mmiri ahụ isi wee bịa ụwa. Ka bụgoro ihe mbụ, ị ma arụ ọrụ mmiri na-amaghị mmiri isi n'ebe ụwa, ị marịchazie mmiri anyị isi n'ebe ụwa. Ọ bụrụ na mmiri isi n'ebe ụwa na-ese n'ọdụ na vileji be nna gị, mana na ị nọ Lagos, then n'ime enwe ike ịgbadatawo na mmiri ahụ ka e wee rụọ ọrụ gị ọrụ. Onye ga-alụ gị ọrụ a dịka nsikwu na mbụ na ga-agba afa mmadụ mmiri ọgwụ, ọ kwatazie ngwongwo ahụ a ga-eji wee lụrụ gị ọrụ mmiri lese nọ na Lagos. Ọ kwata mmiri ahụ o ruo ụzọ gbagoro afa mara na mmiri ahụ onye nwa na-eji alụ ọrụ mmiri na ya na mmiri be gị ahụ, mmiri anyị si n'ebe ụwa na vileji be nna gị na ya na ịma na be nne gị na ya na ọ na-erikọ, maka o nwere mmiri ya na ibe na-erikọ. Ọ bụrụ na ya na ya na-erikọ, ọ chọọ mmiri ọzọ ya na mmiri be gị a na-erikọ, ka ọ ga-esi mata ya wee matakwa ya, ochekwa n'afa jụọ ma ọ bụrụ na eje lụọ ya na mmiri dị etu a, ọ gba aha mmiri ahụ na ọ ya aga.
ọ confirm nke ahụ. Ị ma anọkịta nnọọ wuru onye ọrụ ịlụkaba ya ọrụ, ị ga-ama mmiri ya na ibie na-erikọ, ị confirm zie n'afa na mmiri a na ije lụọ ya ọrụ na ya na nke ị na-akpọ na village na-erikọ, iwee jee ebe a ije lụọ ọrụ. Nke ọzọ m chọrọ ịkụzi ewu, m chọrọ ịgwa ndị na-alụ ọrụ mmiri, ndị dibịa ibe m, ma ọ bụ eze nwoke ma ọ bụ eze nwaanyị, ị na-alụ ọrụ mmiri mara na ọrụ mmiri ewu ọdịnala. Ịdị alụ ọrụ mmiri, ihe ị ga-eme ewu example, ọ bụrụ na ị chajiri mmadụ let's say 50,000 and above, kere ihe ga-emenụ n'obi ama ekweghị iwepụta obi wee lụọ ọrụ onye ahụ ọrụ n'obi ọcha ma ọrịa agazie. Kere ihe mmadụ ịrụ ọrụ mmadụ chaji ya mmadụ 50, let's say charge mmadụ for 50,000 and above, o nwere ihe eji gị n'ime ego ewu na-abụ. Yes, you can't be stingy with ndị mmiri. Ọrụ ahụ ewetara iji wee rụọ ọrụ iwe efu na ibe rie ihe ka ọ gazie, ewu na-abụ dị mbọ. Nke mbụ ihe ebu ụzọ nọ na be gị wee kpọpụọ ndị mmiri nke gị wee gwa ha na ị na-achọ ije ụlọ onye ọrụ mmiri. Ndị mmiri nke ya nwa, ị ga-egburu ha ewu, ị ga-egote ewu dị ewu saiz a na-eri eri. Then igote ewu saiz a na-eri eri, o nwere ike ewu ihe dị ka ebe 20-something,000 ma ọ bụ 20,000, o dependere ebe ị na-egote ya. Ewu a wee ewu ya dị n'ụlọ, ị ga-egburu ndị mmiri ụlọ ọbụla jecha mmiri, gwa ha na ịgotago ewu ha, ha duru ude mmiri, ha jecha mmiri bata, gbuoro ha ewu ha. Ka akwụkwọ ndị mmiri nke gị ndị ga-akwụdoro gị mbọsị ị na-alụrụ onye ahụ ọrụ. Then idobezie mmiri a, ị ga-ego obere ewu na saịdị ebe anyị nọ na Oraifite, saịdị Nnewi, ị ga-enweta ewu ebe 12,000-13,000, obere ewu ọcha. Ị ga-eji nke ahụ weta ego na mmiri, utu ngwongwo ndị ọzọ niile ihe ndị mmiri ga-ezu ezu, ihe ịchọ mma ha ma ego egwu ngwa ha ma ihe niile ga-ezu ezu. Iwere ndị awa ruo nye ha, iwere ewu aha ewu ọcha ha awa complete goat. Ụfọdụ na-eje anụmanụ so many things, ndị mmadụ na-eje n'ime ebe a na-ele ngwongwo jegoro isi ewu, ọ bụrụ etu esi eme. Ha zuru nwere ka ịchaji mmadụ 50,000, ọ bụrụ na ha ezuru igotara ha ewu, egotara ha ewu life goat, iruo mechie were obere ewu ahụ onye ha. Then ịkpọkwazie ha na ị na-agwa n'ụlọ, ha esokwa na ndị mmiri nke natakwa n'ụlọ buzie nnukwu ewu awa, ma ndị mmiri nke gị ma ndị mmiri nke onye anwa ga-erikọ. Nke a bụ ihe nke a bụ ndụmọdụ nna anyị ndị dibịa ibe m, ka anyị na-emeka na etu a ọrụ ndị mmadụ na-aga. Nke bụ nke ọzọ sotere ka nwanne ya bụ ịchọ ije lụọ ọrụ mmiri, ma gị nwa bụ dibịa ya eje lụọ ọrụ mmiri, ma onye a ga-eje lụọ ọrụ ga-asọ nsọ. Imechi n'elu nwaanyị mgbe anyị pụrụ tata ejebe na mmiri, ị ga-asọ nsọ. Ịkwọsị bụ nwa ụbọchị iji eje alụ ọrụ. Imecha nke ọzọ si na-agwazi ndụmọdụ m na-enyezi ndị alụrụ ọrụ mmiri. Nke mbụ na-alụcha alụghị ọrụ mmiri, ezigbo onye dibịa na-agba afa ọlụcha alụghị ọrụ mmiri, onene ma ọrụ ọ gakwara aga. Mfadụ bifo obidodo ọrụ ahụ ka ọ ga-ajụ ma ọrụ a na-arụchakwa ọ ya aga. Ọchazie nke ọrụchakwa ya onenekwa ma ọ ga. O mechazie nke a, gịnwa na onwe ha alụrụ ọrụ mmiri, ọ bụrụ onwe ndị ya wapụta ọsọ na-alụ ya mmiri ọrụ mmiri 5 years ago. Haba, kedu ka ị ga-esi na-asị ọrụ mmiri rụrụ 5 years ago? Ọ bụrụ na be nna gị, ọ bụrụ na ịbụ nwa agbọghọbịa ewee nnukwu di, for the last 5 years ị da-abịa be nna gị, ị da-ajụkwa ndị be nna gị, ị da-asịra ahụ na-eme aṅa, igwe ezigbo nwa ekeziri ụdị ka ị pụzie gbaghara ezinụlọ be nna gị. Etu a ka ọ dị n'ọrụ mmiri. Na ndị mmiri bịalụ iwee nụpụ, iwee hapụzie gị rụcha ọrụ mmiri, wee hapụ ka ị lụọ dị n'elu ụwa. O meziri na ị ga-ajụ be nna gị, kwesịrị na ị ga-ajụ ndị gị na ha so. Ndị mmiri ewu ya the aya family, nke bụ eziokwu dị aya family. Then ebe ọ na ha ya family, ị ga na-adị echukwu ha from time to time, igoro ihe ọ na-eri bịasịa ndị be anyị ekenekwa ama ụnụ esi aṅa wee kpere gị ile ọma. Then nke a wofu ị ga na-emeriri ya, then na-echukwa. Then after ka ị na-echukwacha ha etu a ndị mmiri anwa, then ị na-afụ na ị ga na-eme ya from time to time, dịka kpere gị ile ọma, yọọ ihe mkpa gị, ha ga na-emere ya. So ihe na-achịkọwara ndị Igbo na ndị ọma na-ege ntị bụ na ị ga-ama na ị ga na-echukwa ndị mmiri gị, na-eje ajụ ha from time to time, na-ejekwa na-afụ ezinụlọ gị na-etu a ka ọ dị. Ị na-eme etu a na-agara. Nke ịbụọ bụ na nke ikpeazụzi n'oge adọrọ oles mgbe anyị ga-eme this part 2 bụ o nwere onye na-ekewa gị na ndị mmiri gị, ekewa gị na ndị mmiri emesịkwa ụwa gị. Ihe a na-emewe ile ọma ka hapụ ka ị nụọ dị n'elu ụwa, mana gị na ndị mmiri nwa ọnwụ na nwunye mmiri ga-adị esi okwu, ọ na-adị emesi nke ọzọ ya, mana ọ ga-akwụdoro gị. Ị ga-asị ya biko ya hapụ gị nụọ dị n'elu ụwa ya, mana ya biko ya kwudokwara gị
ndewo ị na-anya na screen anyị ga-akwụ WhatsApp nọmba anyị then nwaanyị ji nwere jụọ. And don't forget to click like and subscribe to our YouTube channel ka iwe nwete na-enweta ihe niile anyị na-akụzi n'onyonyo. Nke ikpeazụ bụ ka ọ gwa ka isi a gbasa ozi a onye mmadụ niile. Daalụ nụ, ndewo, n'udo dịrị onye ọbụla. Ya gazie.